Tabo Wednesday Abaninkano n'ọnwa November 2020 anyị nọ na Ifeanyi Mmaduabuchukwu Ulasi na Umuanuka Otolo Nnewi. And I would like you to know that death is not an evil thing. Death is a fulfillment of scripture. Akwụkwọ sị n'abalị abụọ ka mmadụ nwere n'ụwa. Ụbọchị ọmụmụ gị ya na ụbọchị ọnwụ gị. Kama ihe anyị na-ayọ Chineke oge ọbụla bụ ka anyị tọọ atọ ka anyị ghara ịnwụ ọnwụ ike. And my happiness is the offsprings of our Father. They are all doing awesomely well. This is one family that many people in Nnewi and Anambra at large are emulating the kind of progress and success that is manifesting in their family. And that is why people have come from far and near just to celebrate a life well spent.
Otolo personally told me how nice the father was. And that is why we are here. I'll be singing, Mwaba will be singing, and the old man will be dancing his way to heaven. Okochukwu. Odigo Nyekinaya Nazi Odigo Nyekinaya Nazi Okaka Yes Ijebube Chukwu ọnụ abụghị nkọ ya ịhụnanya ya karịrị anyị na nghọta udo o nyere mana bụ iko ya chi anyị kwesịrị otito hallelujah ọ na-apụtawo with all due respect, all protocol duly observed. Ambassador, Right Honorable Ambassador Dr. Chinedu Nwadike, Osuoma Ifeanyi Kamba. Ewe namuo, muamuo dofi, muamuko. Ananamuo, 150 million. Ananamuo dofi, 5 million. Ananamuko, 120 million. Alesi Bobongo. Nnewi Numulia, Orila. And I will not take much of a time. I got up also. Abamandi also.
Aba, oye kune titilo mo. I'm Chiwiso, the chairman chief executive of HLC. na-aga ebe a taa bụ ofu ya nwoke bụ Otolo cars na-akwa papa ya today. Papa ya nwụrụ. Otolo cars wee kpọọ ya oku asị ndị ọyị ya ka anyị bịa nọnye n'ihe because na ndị Igbo sị na nna zụcha nwa akwa nna. Otolo cars na-akwa papa ya ụbọchị taa and echi na-abịa abịa, so anyị ncha bụ ndị ọyị ya bịara ka anyị bịa nụnye n'ihe because na Otolo cars bụ ezigbo mmadụ and papa ya mụtụrụ Otolo cars mụta osi mụta ụmụ ịtọ ụmụ nwoke. Papa ya biri ndụ ziri ezi. Onye kpatara ndị mmadụ ji wee juo ebe a. So Ifeanyi na-eme today bụ Ifeanyi na-eme taa bụ anyị na-akpa papa Otolo cars. Ifeanyi na-agbara ebe bụ ọkpa onye ọbụla ji wee bịa taa ga-akarị nke a ga-eji ala. Anyị bịara with ihe ọma and anyị ga-ejikwa ihe ọma wee laa. Ọ bịara igbu anyị gbuo onwe ya, enwe onye anyị gburu. So ọkpa anyị ji wee bịa taa nke anyị ga-eji ala ga-akarị nke anyị ji wee bịa taa. So even na bụ onye ọbụla bịacha taa bụ na onye ọbụla ga-ala n'udo. Otu anyị si wee bịa n'udo ka anyị ga-echa alakwa n'udo. Enwe onye ji nke a na enwe onye ga-eji nke anyị. So ihe nna gwa Otolo na ụmụnne ewu na ha ebezila na baba ha azụgo ha wee nwụọ wee rapụ ha dị ihe ndị oyibo na-akpọ dignity ka ha wee mee gịnị ka ha wee bido. So na ha ebezila. White entertainment anụgo m unu wee fụ ihe unu na-eme n'ala Lagos n'ala Igbo aya. Onye na-awọchibe White entertainment biko n'unu wọchi ya na ndị a na-eme ọfụma.
MC na wedding. Asina wanne di namba. Manani bunde Nnewi. Mani bunde Nnewi South. Nnewi South na Nnewi North na fabu mandeo. Iba ekele mono. Ikonye shiri yaselo. Aibia na kwamosu. Esinani. Wapote Lucas. Wapa Otolo. Waposi. Onumenta. Wana yage jogu na Okechukwu. Uchechukwu keme ibu. Esa. But if I not have any music audio, Otolo
papa ya n'anya ife na-eme ebe a na papa ya awụọ ọwụ mmadụ ọha wụrụ mmadụ na-ejelu mmadụ ife inekwa anya ebe a ndị mmadụ bịara ebe a lot of people bịa ka ya nwa mụnwa na onwe nnọkwa ebe a nọ maka na ama nnọọ ezigbo mmadụ ndụ niile obiri ezigbo mmadụ bụrụ onye na-ekwu eziokwu ọnwụ ife ọhụrụ ọ pụtara ife na-eme ọkwuo nke wee eziokwu asị kịta na-abịara ebe a na-eso okwu akpọ ya asị onye ihe ọ pụta ebe ọ sịghị na-etu a ka ọ da na etu ahụ ọdụ ka ọdụ ife m chọrọ ịgbade ụmụ ya awụọ like ezi ọyị m gwu Otolo kasị na ụmụnne ya akwụ na osi biko ha na-agide na ọ Chineke na-eweta nya na-ewelukwa so onye wetalụ na-ewelukwana and na anyị ekene etu anyị si wee na-eme celebration ebe a na-enwe aṅụrị ọfụma because nọ nọ n'itelu fụ ụmụ ya na ya sị na ọ nwụchuru anwụchu mgbe ọ na-arịa ahụ enekwara ya ọfụma ụmụ ya negekwara ya ọfụma so ana m asị ha jide obi aka denụ na-agwakwa nwanne nwoke wu Otolo kasị ka o nedu ụmụnne ya anya na kịta na ọnya nwa ka obi duziere nna ya wuo njibu isi obi ahapụgo nyanwa wụzi onye jizi isi obi na ka o nekwata ụmụ ya anya ụmụnne ya anya ka ha na-ebi n'udo na ọṅụ na-enweghị nsogbu ọbụla ọfọ na-agọrọ isi n'onye na-abịara ebe ahụ na ụkwụ ọmụ onye ọbụla ji ebu wee bịa ebe a ka ọ ya eji wee na onye ọbụla chere echiche ọma wee bịa ije a echiche ọma ya eru ya ahụ ọ nwekwara onye bịara ebe a were echiche ọjọọ wee bịa ọ na ma ya narụ mana onye bịara ebe a wuche ezigbo obi ịbịa nọnyere nwanne anyị nwoke ka e wee mee ife niile gara ebe a ta ọ gaa ọfụma ife ọma ya eru ya ahụ nne ma ọghọ nna ya nọrụ nka nọkwa ka nna Otolo nọrọ bifo hapụ n'aha Jizọs ndị Sawa Entertainment ka unu jide ka unu uchi na mụnwa amọdụ na-ede ebe a na-awụ nke bịakwute m ebe a na ana m asị ka unu jide ka unu uchi na-aga n'ihu na Jehova ya nọnyere unu uwe na eziokwu na-aga eziokwu ebuwere unu ụzọ ife n'ụnụ na amanya aka na-aga n'ihu mmaji kwuru mmaji n'aha Jizọs eji m obi etiwara etiwa na nke egwefere egwepịa n'ihi na akwụkwọ nsọ si na obi etiwara etiwa na nke egwefere egwepịa na Jehova anaghị eleda ya anya mgbe m lere anya n'aka nne lee anya n'aka ịkpa ọ dịghị onye a na-akọsara ọ bụ egwu a ka m ji ji anya mmiri jụọ Chineke ole aka ji ngọzi anyị eluigwe mepere m anya site n'egwu a ọtụtụ ezinụlọ bụ ndị agbajigoro aka ji ngọzi ha ọtụtụ ụmụ okorobịa ndị onye iro si na ha agaghị adị ka ibe site n'egwu a Jehova gbajiri aka ji oke ha aga m agụ ya n'abalị a o nwere ebe eji ngọzi onye ọbụla na-anụ olu m taa ọkụ mmụọ nsọ ga-agbaji ya n'aha Jizọs ihe ọbụla bụ ihe gị ndị eji ụgwọ mmadụ ojikwa ụgwọ kwere ike ọ bụ gọọmenti ọ bụ kọmpani ihe ọbụla bụ ihe gị mmadụ ji ọ bụ nwanne papa ọ bụ nwanne mama ọ bụ arụsị obodo ọ bụ mmụọ ọ bụ mmadụ dịka m na-akụ ọkụ gbaji aka ji ya aka ọbụla ji ngozi gị ga-agbaji Ojukwu
No, you work one and work Abaruzu. So, and never one work away not sent to last. Otolo, where's the boy? You work a welcome. I know, never know where. Now, you know, Ozibondo, you know, Ozibondo go like Otolo than I go. Oh, you know, Ibola Kajan Bay. Or I don't if you so I'll make a candy on as and Nibo Belaba. Mako here. Come on, say make a good up. Otolo, tell him, Madi. I can't do it. Start with do to I'm one of them. Scotonu, I'm going to go to Lagos about 2 o'clock. So I'm my belly wakekeeping on. Wake it, I can't do Teba. Even to Teba after 10. So I'll make it on as a Belaba. You know, I know you're on a food. Actually, I can book where to go to
a merekwa ha na ụmụnne mmadụ Ulasi family bụrụ nwa ha n'anya ọ nere ụmụnne ya ụmụnna ndị mmadụ anya Chineke ya gbaghị ume anyị ejidekwanakwanụ ụmụ ya akwa nna na ọ bụrụ nna ya akwa ụmụ ya okere dịrị onye ọbụla bịara ebe a n'udo n'udo kwuo eji bịa eji wee na mụ nwere nwe nsukwa godoro wee bịa mma anakwa n'udo mụ na ndị ọyị nwoke onye awa ọyị nwoke onye nke a nwaanyị na-esi nri na Kotonu nne nna onye agwọ ogwo so onye adọrọ m otondo motos na Kotonu so onye adọrọ kwụrụ mma telivishọn onye adọrọ unu mma onye nwaanyị anọnyekwara unu n'aha Jizọs so onye famili mere Ulasi n'aha Jizọs nwa ya gazie o Igwe
Oyi nwoke Angel anyị na-ebidoro ofu ebe mgbe anyị bidoro wute ofu moto anyị bunata moto emekwa ka anyị esi eme piango onye ọbụla ewere ego nke so anyị bido from gboo anyị fefuru today juru m obi aṅụrị mana enede medo ndụmọdụ ihe nwere ike ikwu bụ ha jide ka ha ji ọ bụ na ebute na famili ihe na-aga ọfụma onwe ihe na-enye obi aṅụrị ka onye ọbụla bịara ebe a mana onye nwụrụ anwụ ọ mụtara mmadụ anụ ndị mụtakwara pụrụ onwe ha n'anya so na ebe a na anyị nọ na onye ọbụla na ebe mana efuru anya na-achị ebe a so onye na-ayọ ha bụ ha jide ka ha ji ngụ ha ji eku aka kwụ na ha ekpere m ana m ekpe mana na-ekpekwa mana isi onwe m because mụ nwa na onwe sef sikwara Lagos wee gbatunata a sị m ebe ọbụla anyị si wee bịa ebe ọbụla onye si wee bịa ụzọ ọbụla ebe ọbụla bụ onye nwe anyị nke duru anyị wee bịa ga-edukwa anyị wee na-achịga n'aha Jizọs. And even to like Nnewi, hello, even to like Nnewi, when I come, no uche. And as long as nobody consent, when I come, no uche. Oh, Nnewi, Jesus, from my boy, no be here. No God is said to be. No never pray the walk. When you go and say walk to see a little. No man, no gamanya. But when one to see a little, not get you walk on a new. But I will not leave this stuff for another day.
Nigeria pụtara ilo kedu onye ọ bụ abatịrị ike ife na ụbatụrụ n'odogwu unu amakwa ọkụ ụgbara na Ọnịcha ụbọchị gara aga ndị niile na-aya ahụ ndị niile ọkụ ụgbarụ na Ọnịcha do ebujebu ụlọ ọgwụ unu amakwa onye kwụrụ ụgwọ ụlọ ọgwụ ha niile na-ekwe na ọgwụ sinetọ batịrị ike ife na ụba tụkwara unu n'odogwu agwara ndị ọchịchị be anyị ọbịa China onye ọnwụ na were ọsọ na na-ekwe na onye bịara Igbo na-ekwe na onye bịara na-ekwe na oke mmanwụ bịara na-ekwe na oke mmanwụ na-ekwe na oke odogwu na-ekwe na mbụba dị ketegede na-ekwe na mmụọ ga-eji eji ogu na na-ekwe na oke mbara maka ịnụ ntụ ya Thank you.
To watch more videos, visit, follow and subscribe to Sewa ENT TV on every social media platform.